Children, children, we are the future generation. Generation, government build us a school and give us a better education. Parents, listen to your children. We are the future generation. Government build us a schools and give us a better education. Parents, listen to your children. We are the future generation. Government build us a school and give us a better education. Parents, listen to your children. Mama, listen to your children because we are the future generation. Tinye aka na ntị gị ka ọ na-anụ maka na enwere okewuru ibi ndụ nsọ ala bụ maka ụmụazị a mụrụ ọfụ mụnụ ị ga-adọ ya isi ya mama listen to your children. Iweta mkpụrụ ọka jide n'aka, mkpụrụ ọka ahụ iji n'aka ọnyanwa bụ na ọka ọzọ ga-epu. Ọwụghị ogbe ọka no, ọwụ mkpụrụ ọka ahụ iji n'aka bụ na afọ ọzọ na-abịa abịa na ị ga-atakwa ọka ma ị chọrọ ịta ọka. Ị chọrọ ịta ọka ọ mkpụrụ ọka ahụ iji n'aka ọ ya ka ị ga-eji aka ọka ọzọ. So ihe m ji ekwu ihe a bụ na anyị ga-ekenegodi ekekere ụwa. Anụ m na enwere ndị na-asị na ọ bụ ndị mbụ na ndị egede ndị anaghị asụ Igbo. Ọ bụ ndị ọkpụ bụ the molders, the builder, the element of the earth that mold. Ndị Igbo symbolized as ndị ọkpụ. Ndị Igbo mere ndị a ka ha bụrụ ndị ọkpụ site n'ụzọ nke mmadụ, otu ndị ọcha si wee sị na Jesus Christ bụ mmadụ. The same way anyị ji wee na-akpọ ndị ọkpụ. Ije na village enwe ndị na-akpọ ụmụ ọkpụ. We personify them because ọ bụ na human being amaghị about character, ha agaghị aghọta ihe ha represent na nature. So ndị egede bụzi ndị ahụrụ na-afụ bụ ndị a na-akpọ ndị ichie, ịghọtago. So ofu na-akpụ akpụ, ofu na illuminate ndị na-eweta ọkụ, ndị na-eme ka ụbụrụ isi anyị na-arụ ọrụ site na ihe ha debere anyị ji amụta ihe anyị na-emeta. So ọ bụ ndị ọkpụ na ndị egede. Ndị mbụ bụ those who begin the journey, ndị bidoro this journey of Igbo movement. Ọha bụ ndị mbụ. Then anyị kene ndị mbụ, anyị ekene ndị ọkpụ na ndị egede. Ọ bụ ndị mbụ na ndị egede. Biko ụmụ ibe, ọ ga-adịrị unu na mma. Akwụkwọ ibi ndụ nsọ ala bụ maka ụmụazị a mụrụ ọfụ. Okenye ga-ama ya ka ọ mara ihe ọ ga-agwa ụmụazị. N'anya ndị Igbo, gịnị bụ ogbe n'Igbo? Ogbe ji, ogbe ogo. That means ogbe was something dị in bulk. Then gịnị ụzọ ogbenye? Gịnị ụzọ ogbenye? Now you see. Ndị Igbo che na ogbenye wụpụ. Ogbenye ahụ wụpụ. Ogbenye bụ ndị na-eme community work, those who do community service. So ndị ọgaranya wee na ha reserve things for ndị ahụ wepụtara onwe ha, mere abandon of earthly material. Na kedu ihe nsị na Jesus preach for? What does Jesus Christ preach? Kedu ihe a gwara na Jesus preach? Somebody in your own town volunteer himself to do ọrụ mbadiwe. Onye bụ ogbenye. Kedu akwa Jesus jiri ndị a na-agba plane na-agba private jet? Nna nwere ụdị ihe ndị a na-eme a na-akọ ebe a. Jegwuru mmụọ si ya listen to your children, my mama. Biko listen to your children because ndị a bụ ndị ji eziokwu. Ndị mmadụ nzi ogbenye asị na ọwụ poor because nwa bekee wetara image of disaster
tinye na television, tinye na everywhere, say this is the symbol of ogbenye and you believe it. Nwanne ihe abụghị my own language. Ọ bụrụ na your own language, good luck. Asụsụ anyị na-asụ ogbe, ogbeji, ogbe ogo, ndị ogbe, ndị people who believe like onye na-achị atụrụ, people who believe in one ideology, not in bulk. Ndị Igbo si n'igwe bụ ike, otego ndị Igbo ma ya, ọ bụ hụta. So ogbe bụ people who do in bulk. So ndị na community service, ndị na-arụ community ọrụ. Ndị Igbo tọnụzie eto ogbenye, poor man. Ọ wụrụzie na ị na-emezi ọrụ mbada iwe, ewuru poor man. Kedu kwere mbọsị ịmana nna agwa ụnụ ihe ụnụ anaghị ekwe. Kedu mbọsị ndị ojii bidoro zọba land n'ụwa? Nna ya ụnụ metris a eji wee jide ụnụ dị too much. Kedu ka ndị ojii nwe ụwa ga-esi wee na-azọ ala land na n'ụwa nke anyị nọ, ụwa ndị ojii? Ọ naghị eme. That means e nwere distraction dị somewhere else. So onye ọbụla na-eme ndozi ọdịnala ma onye na-eme Igbo kwesịrị ịma na asụsụ Igbo adịghị otu ahụ o si wee dị. Ọ bụghị otu ahụ isi wee chee ka o si wee dị. Asụsụ Igbo siri ike, dịkwa n'izi nghọta, mana ọ bụrụ na ịghọta ya ị mara ihe a na-akọ. Ndị Igbo asị unu na Jizọs onye ụka ji azụ na-abụ bread na-abụ wute azụ ise wee zụọ mmadụ. 2 plus 5 gịnị ka ọ akwa 7 days a week. Ndị Igbo ọwụ na ịgụọ ọnwa Igbo ruo 7 akwa si ọba alọmchi a na-alọchi kwachi alọna. No, now ichekwe gụọ Psalm 46 4 plus 6 equals to 10. 5. So kedu kwenu ka onye na-ama ha the nọmba ndị Igbo na-akpọ ọnụọgụ. Ọkwe mana ọgụ ihe awa okwu na ọkwụ maka na ọgụ ahụ kwa ọgụ bụrụkwa ogu ihe ha na-eji hook eji agụ azụ. So onye na-ama ha about number, this is numerology ka ndị nwa bekee na-akpọ ya. Ka kwenu ka ọ ga-esi aghọtazi ihe dị n'ime akwụkwọ ahụ. Ihe m na-ajụ ebe ọ bụ na disi akwụkwọ anụnwa based na destiny, ebe ọ bụ na disi akwụkwọ anụ based na this number, nna nwanne kedu kwenu ka onye ahụ ga-esi wee ghọtanwu ihe dị n'ime akwụkwọ? That's ihe m na-ajụ. Onwe ya ka ị ga-esi ahụ is impossible for you nwanne. Ọ ka mma na ị ga na ndozi ọdịnala agbalịre gị okwu a ịghọta ya. Is best thing for you ị ga na ndozi ọdịnala agbalịre gị dị okwu because ị gaghị aghọta nwunye. Ndị ajọsụrụ ihe ahụ nọmbas ka a na akaụntụ. Nna nwanne onye ọbụla na-ama ha na Shakespeare miniri ọnụọgụ. How can you enwere ebe ị ga-eje kịta na ọmara na ọnụọgụ bụ Shakespeare ka ọ pụtara? Because ọnụ na ọgụ gịnị wụ check sometimes a na-use vibration. You got to go something that moves with force and anaghị akwụsị. The strongest place in your body will come on your jaw. Ebe sikarị ichere kenya ahụ gị niile isi your jaw. Nna nwanne ọkpụkpụ ị ga-eji eze gị wee taji were aka gbajie ego ha agbaji nwunye, mana itinye ị na-eji aka akpọnwụ mmanya, mana ị ga-eji eze kpọọ mmanya. Ị nweghị ike iji nwe aka kpọọ mmanya. Ị were aka, o nwere ndị na-ejere nke mana o jiri nke na ịghọtago, mana ị ga-eji eze gị kpọọ mmanya. So the most strongest place in your body is your jaw. A sị gị ọnụ mmadụ ji wee wụrụ ọnụ mmụọ. A na-eji nwere ụmụ nwaanyị nwere psychological problems so na di ha ji ọnụ wee mee ha arụ. E nwere ndị na-eji ọnụ egbu ọjị. Ọnụọgụ bụ ọnụọgụ and their war front. Kedu ihe Shakespeare na-ekwu maka ya? Go and read William Shakespeare. So ịghọta ihe na-agwa ụnụ. Ị na-anya here na aka ekpe, ịma na this Facebook sometimes ọ na-ebugharị isi. Ana m aka ekpe ka m wepụtara ebe ahụ maka nwere ike iche na aka nne aka ekpe bụ ihe a. Ngwa na-anya na ịbịa gụsịa disi aka ekpe a na if you not transcend ene, if you not gasịa mkpịsị aka obidokwa n'isi aka oche njikọ kọlọ ifuru kọlọ ọ na-achọ ọ na-eji oji, that is symbol of ike. Ọ ike bụ ihe ahụ ịghọtago. So ihe a na-eji oji ebe a azụ aka ga-abụ ike, nke a bụ ikpe, nke a bụ ike. So oru ha n'ebe a
ọ transcend eto nke o change color jibe oji. So ụmụ ibe tupu ị na-aghọtagodi ụwa ihe niile m na-agwa gị ebe ahụ ana m atụpụrụ gị azụ because agaghị m abịa na Facebook gbuwa ihe anyị ga-eji wee chi ụwa mbọsị ọnwa, mana ihe m na-atụpụrụ n'ụwa azụ mgbazie gị echere ezi echiche ịghọtago. So ndị Igbo sị gị ọ gụrụ ya ise ntọala iwu ala ọdịnala nsọala omenala ịghọtago. Omezie n'ala ọtransit eto nka sikwa etu a na-aga. So ọwụ na anyị ghọtara ihe a that means anyị ghọtara ihe anyị na-akọ ịghọtara. So ọwụ na ịma ha ihe a niile na-agwa ụnụ ụmụ Igbo, ọwụ na ịmaghị ya kaba ahụ mara ya because all that ga-eme nwa gị onye ga-eme nwa gị nwa ga-amara ihe nji wee kwuo okwu n'igwe hia abụghị n'igwe nọ n'eluigwe no nwanne. Alaeze ndị akwadobe alaeze bụ ndị ghọtara ihe a na-agwa ụnụ. ọwụ na ịghọta ya nwanne nọdị na alaeze and nọdị na alaeze nọdị n'elu igwe because igwe bụ ndị ụbụrụ eke, igwe mmadụ ndị nkịtị, igwe mmadụ ndị nkịtị ịnazie n'elu ha because ọ n'isi ka a na-ekwu. ị na-eche echiche bụrụ onye amamihe, ndị nkịtị ga na-agbara gị odibo. mana okwu a ndere ihe a na ndị na-agba ọsọ ụka ga-asị okwu onye ndị ụka ọkọ nna nwanne enweghị okwu Igbo abụ nweghị gbasara okwu Igbo na ụka. okwu Igbo dị omimi, okwu eji atụ ilu. Igbo bụ ilu a na-atụ ya n'ilu. So igwe abụkwa ha n'elu ị na-arịgo na sky, igwe mmadụ ịnọdị n'elu ha. Asị ndị Igbo si na ihe onye nkịtị riri enu jebe ịchọ na okenye anọdịgo na anị wee fụ ya. Ewu si na ihe nkịta fụrụ na-agba ụja ya afụ gị na-enye esi. ihe nkịta fụrụ na-agba ụja ya afụ gị na-enye esi. So sọsọ m ndị ahụ wepụtara onwe ha na-arụrụ ogbe ọrụ, that means ndị ahụ nọ in bulk na-arụ community service. Gịnụ community service? ihe anụnwa anyị na-eme now, ihe anụnwa anyị na-eme kịta ya community service. All those people now tomorrow we rule those people aha ndị ụbụrụ eke, ndị isi mkpọchi, ndị isi akpọchiri akpọchi. ọ bụ ngụnwa ga-anọ n'elu ha echi. nna nwanne otu akwa ụwa si aga. ụwa na-akwa egbupacha, ụwa anaghị egbu. hapụkwanụ nke ndị gọọmenti a na-eme onye mee ihe ọjọọ ruzie na kọtụ ọkwụọ ụgwọ enye asị na enyere ya bail out, enyere ya bail. nke ahụ nke ndị feki. natural law enweghị ihe dịka kurukere ebe ahụ, ọ dịghị. So ime ihe mete ya ọfụma, nature will reward you according to what you do. ihe ọ bụla ị mere ka nature ga-eji wee gbere gị. ndị Igbo na-asụ asụsụ si Chukwu kpọọ gị ọkụ. nna nwanne onye Chukwu kpọrọ oku na onye Chukwu kpọrọ ọkụ degodi ede. dee onye Chukwu kpọrọ oku na onye Chukwu kpọrọ ọkụ dee ya ka m gwa m the difference. dee ya ede jem the difference of onye Chukwu kpọrọ ọkụ na onye Chukwu kpọrọ oku. enweghị dị iche n'ime enweghị ihe dị iche n'ime. sound changes, mana onye ghọtara the differences between the two. ọ sị chi Chukwu kpọkwa mmadụ ọkụ, the same time Chukwu kpọrọ mmadụ oku. the same thing ka edere ebe ahụ na mana ka ezi sound ahụ chenjiri ka ezi the real secret of this sound that changes. ka ị wee fụ na nwanne ị na-aga ije okwu kpọ gị asị na okwu kpọrọ gị, the same thing okwu kpọrọ gị. that means nchi ịkpọ gị oku n'ọgwa na m eti gị ihe. I'm burning you. That's why sometimes ịchị ịpụ ndụ ị ga-ebu ụzọ gbaa ọkụ. ịchị ịpụ ndụ ụdị ihe ga-eme gị ma ịchị ịpụ ndụ ị ga-asị nna Chukwu nọkwa na-eme. chefuo n'ọwụ na you must be born. a ga-agba gị ọkụ. a sị gị you must born again. born again abụrụ ịnwụ na a ga-apịa gị ọkụ, mana a ga-acha gị ọkụ. ịchị ichenji any element ịcha ya ọkụ. ọwụ na ịgba ha briks ọkụ i were ya ụlọ mmiri gbaa ya ọda. ịcha ha briks ahụ ọkụ i were rụsị ụlọ mmiri maa ya ọda. simple as ABCD. that's why ị ga-acha ya ọkụ. so for the beginning of afụfụ is the road because any element ị chọrọ use n'ụwa you must burn it. ị ga-agbarịrị ya ọkụ. so sometimes ihe ọbụla na-eme nature anaghị eme iberibe. enweghị ihe nature na-eme iberibe n'ụwa. any condition at all in this life nature takes onye maka ada jiri chụ ụzọ aghụghọ ticha arụ na akwụkwọ sị na God knows this, God knows this. Chukwu mere nka, Chukwu ma nke nka ndị nkịtị eburu na akpagharị. God knows why. ime ihe ọjọọ abịara gị ụgwọ isi God knows why. ime nke all those things naturally
ị nwere ihe something na-adịghị wrong because chukwu ịkpọ mmadụ ọkụ ọkpọgo gị ọkụ is burning you with fire so that ọ na-abọ ọnụ gị the fire so that you can change. Chukwu kpọrọ gị oku, God calls you. Nwoke m bịa ebe a, bịa nọ nso, bịa here. Ịkpọrọ ya oku, oku ahụ ịkpọrọ ya ọkụ ka ịkpọrọ ya ihe aratin. So any incident ọbụla mere gị wụ information ka ọ na-achị inye gị. Ọ na-achị inye gị something but ndị be anyị mba ndị anyị magoni even ọ na-emegodi ese for more prayer na prayer n'ọnụ Igbo ikpe ire. That means ikpe ihe ọjọọ e mere ije judge ana ijego na nke court ya detaziri gị akwụkwọ. Court will write you. Ị gaa na court now kpesie ikpe, they will charge you for your case. Ọ ya bụ ikpe ire. Na ndị mmadụ ga-abịa otu a na-ekwu God do this, Chineke mere m nka ụtụtụ okpe ekpere nwanne. I nweghị ebe ị kọrọ ugbo, i nweghị ebe ị kpọsara ahịa, enweghị ebe nna nwanne. Ọ bụ ịkọ ugbo na naanị ị na-ekpezi ire. That means the judgment of ihe ịkọrọ ka ihe ịkọrọ ka ọ puo epuo ka ọ ghara epu na epu. Ọ ihe na-ekpere dị ire nwanne. Ụna na-anụkwa Igbo ebe a ikpe ire, ikpe ka ọ ree. That is ihe ire ọrụ bọọnụ mgbe ọbụla ị nụrụ ree na ọ na-agba ọkụ because ikpute igwe ihe naanị ore before opute. Anything ọbụla itiri naanị must rere before opute. Ịkọ ha na ihe ọ ga-ere before opute. That is why you have to go to market and sell it. Ire ya were change ireta ego n'ime iwere egoro ihe ị na-enwe. So mgbe ọbụla ị nụrụ ree ọ burning. So ụmụ ibe ụka mma na ịghọtara asụsụ Igbo abara gị uru. Ogbe abụghị poor man. There is no ogbe ndị Igbo enweghị poor man. Ihe a na-ekwu ogbe bụ ndị those ones who voluntarily bring themselves be in a block. You got to go flock, bird of the same feathers flock together, be in a block. Na-arụ ogbe ọrụ. Ndị ma na ihe nke ụwa bụ ihe efu. Ndị ma na akụ na ụba nke ụwa bụ brainwash. Agụ anaghị agụ ha. Ndị Igbo enweghị mgbe ha lack anything in this life until we begin to brainwash ourselves. Enweghị mgbe ndị Igbo la because based on your language, nna nwanne ịkọ ugbo ịkọrọ na ihe ịkọrọ n'ugbo mee ọgaranya ka ịhụ ihe ọbụla ịpụ ịkọ ha na ihe aha pụọ mee ọfụma iwe ọgaranya. Ndị agha wepụtara onwe ha si na I will serve this culture, I will serve this land. Those people never lack anything. Na kedu mgbe anyị ji wee rụzie ejesesie picture na Washington DC were ụmụazị na-agụ asọ mmiri were nwaanyị kụ nwa n'aka tisie na Facebook ndị be anyị na-eji na-ebugharị destin na-asị m African poor na-ekwu nonsense na-ewe mmadụ iwe. Kedu nna nwanne, can you show me this thing in my own language? Amara m ihe bụ ha. I don't know these things. N'ọnụ Igbo ọ pụtara ogbe ndị na-arụ ọrụ mbada iwe ihe anyị na-eme today. Ọ bụ ihe ogbe pụtara ogbenye ndị na-enyere ogbe aka. Ndị na-enyere ogbe aka, those people who serve. Because government in Afro today, normally the concept of government bụ ogbenye. Ọkwa ihe ha bụ government service, public service. Ọ bụ ihe ha bụ na ihe mere bụ na ndị be anyị aghọta m ebe ihe ama m uche ndị a debere n'uko. Government meanri public service. Nna nwanne gịnị bụ ogbenye? Ogbenye bụ public service. Simple as ABCD. Ya wo the same thing with ohu. Simple as ABCD. But due to na ya aghọtaghị Igbo oruechi, the same our people ga-eburukwe this our own language ga-atụ mebisie eji ama m ihe a na-akọ. Nwanne eluigwe enweghị mgbe ndị Igbo si na nwere onye bi n'elu igwe. No. Based on nwatakịrị amaghị ihe bụ igwe. So nwatakịrị mana sky dị n'elu. So for nwatakịrị, yes, eluigwe. Mana okenye with your common sense, eluigwe bụ enu igwe. Ịnọdụ enu igwe na-afụ nwanne iri na plane ị ga na-afụ everybody. Na aga na plane na we see everywhere. Go climb plane, rianu plane ị ga na-afụ everybody na anya. You see everybody. Nwanne akọ na uche ga aha n'ebe aha. That is your life. Onwebeghị mgbe ndị ojii nọ n'ụwa seek for a land because
your body, that inwe ihe ngosiri gị before na anya ebe a so only black people nwere destiny na isi ọdịkwa gị mma ọsọsọ ndị ojii nwere ihe a ọ ihe the soil ị na-anụ maka soil all coat you are coated we have a symbol of the earth so transcend ị ga-go from here transcend here from here that's why nke a azụ aka nke a ihu aka gị you got that so ị nweghị ike isi for land you don't have the right unless isi ike ha na-epụgo na line isi ike ha na ya then you have violated the natural principle you become a slave oh nke akwụghị ụgwọ ọkwa nke ndị Igbo nke ndị bekee ọwụ nke ndị Igbo bara uru nke ndị bekee anaghị aba uru na bekee nke ndị bekee wụ slave nke ndị Igbo ohu bụ voluntary work so community service ohu nke ndị bekee wụ nke ahụ na-ekwu na a na-eme slave ma akwụ ụgwọ mana for me ama m na ndị niile na-arụ ọrụ n'ala bekee nwere contract because I have read the contract ha niile wụ slave all of them once you are working in west you are slave ọ dị na contract gị dị is inside your contract this man owned you ha nwere they own you then gave you contract ọ dị n'ime ebe ahụ they own you life contract o nwere ego o nyere gị ọkwa ịrụsị ọrụ ọkwụ ọgwụgwọ after month so kekwere ihe ọ bụ mgbe o nweziri law na-ewepụta na Spain sef law new law now mbọsị ọ chọrọ onye nwe company ọ chụọ gị n'ọrụ nye gị nwatachiri ego chụpụ gị sị gị na enwere failure na company enwere luzuru ego achụọ gị ọ dị ọrụ niile rụrụ arụ ọ na ọ chọọ ya ha enye gị any money based on the new law ọ chọọ ya ha enye gị any money based on the new law for upon these things we don't see it anyị nwere anya ma ya anaghị afụ ụzọ that is the problem nna nna anyị dewere anyị ihe niile eji apụ ndụ nna anyị unu amakwa how rich we are rich ọ bụghị about this because if you are rich here you can manipulate those elements anyway this wee chọọ ya if you want to build anything you can use them all information you have the right to do based on the kind person you are but you nwere the thing that is the case so ihe ndị Igbo na-ekwu maka ya what ihe Igbo mere bụ ihe a na-akpọ mental alchemy n'oyibo maka ndị jere akwụkwọ mental alchemy maka ụbụrụ isi ọ ihe bụ kedu onye ya agwa m ihe bụ ọkwụrụ gịnị bụ ọkwụrụ n'Igbo na-aka nkọwarụ na obere ihe a aga m agwa ụnya nwa obere o nwere onye na-ebe ama ihe a na-akpọ pineal gland ahụ ịma na ọ dị ka ọkwụrụ n'anya ọfụma otu ahụ ọkwụrụ pineal cord ịma ọ na-amị amị ịghọtago ọ bụ that symbolism ndị Igbo machasi ihe too much ọkwụrụ oya pineal gland that ọkwụrụ ahụ ị na-ene anya ebe ahụ n'anya mepee ya ime ya ifu na ọ nwere mkpụrụ na-acha white otu ahụ mkpụrụ white ya aha dị that pineal gland ọ dị n'ime isi gị otu ahụ ka o si emuke that na-amị amị ọ bụ otu your pineal gland kwesịrị isi na-amị amị mana ha na-enye gị all this fluoride to calcify that pineal gland ka ọ dịzie ka alon ka ọ dị ka adịn alon onye nwe na-eme gị naghị eche uche ị ga-eme bụrụ gị ọ dị ka ọ kwuru maka your pineal gland wụ data ọkwụrụ ahụ ị na-ene anya that is what your ancestors gave you o nyere gị ifu the green ahụ o nyere gị die ndị Igbo ji wee metụ ya mma ọka aka ọsọ na ọkwụrụ akarụ ọkwụrụ karụrụ akara ya na-eri onye nwa bụ ihe ụbụrụ unu na-emekọta ụbụrụ gị akarụọ na akarụọ na ọ dịghịzi mma oriri ụbụrụ gị adịghịzi mma oriri maka na ọ bụ dati ka nna mepe dị ọkwụrụ ifu receipt go and look your pineal gland jee chọọ ya ebe ọ dị ịgwa m ka dị tinde ọwụ na ọwụghị mkpụrụ ọkwụrụ ahụ dị n'ime dati pine code ahụ efuru ebe ahụ mana mbụ onye asị ngwa okwe chekwere ịghọtago so next one mbọsị ọbụla ndị be anyị nwere anwa ka obodo ala ndị a n'Igbo ahụ ndị be anyị ndị mmadụ na-ekpe ekpere everyday ịghọtago kedu onye Chukwu bịa ka ọ ya dị achọrọ m ka onye ọbụla jụọ onwe ya ajụjụ a n'ime obi ya kedu ka Chukwu ọ ga-abịa ka onye ọcha ọ ga-abịa ka mmadụ ọ bụrụ na ifu ike ka ị ga-esi ama Chukwu I want to know kedu ka ị ga-esi amanwu Chukwu ndị na-eje ụka na-ese na Chukwu na-abịa achọrọ m ịma mbọsị because you are fooling yourself kedu ka ị ga-esi ama ma Chukwu bịa ọ ga-abịa sị gị nna ahụ m Chukwu abịa na m afa m bụ Chukwu how achọrọ m ịma ndị mmadụ gwa n'onwe ha eziokwu na the only way you can build a place by developing the mind of the child. It's as simple as that. Anything apart from this thing, you are wasting your time.
anyị nwa na onwe anyị we have been brought up by those our parents unfortunately ha during the conquest and the problem of the world they were too much problem during their own time. Unfortunate the things ekwesịghị dị ka o si wee dị, they misplaced and lost so many informations. Now ihe ahụ Chukwu na-akpọ anyị oku, ịghọtago, na-akpọ anyị oku si anyị bịa nwa m bịa nekwe ihe merenụ, nekwe ihe merenụ, nekwe ihe unu ga-eme, nekwe ihe unu ga-eme, ịghọtago. Nwanne ihe a abụghị something ọ bụ sị na you must do this, you must do that. No, ihe ahụ just somebody calling you sị na this universe look at go si wee dị, no to si wee dị, no to si arụ, no si arụ, is on you because you are part of this, you and the verse, you are part of it. So mmadụ enweghị ike ịnọ na anaeze na-eje ọkụ mmụọ, enweghị ike ịnọ be nna gị na-achọ be nna gị, is impossible, it is possible. The only problem bụ na enwere ihe ị na-eme ị naghị emeta ya ọfụma. So unu soro ndị enwe ha anị, nwa bekee na-achọ anị because they have no land. Ị na-afụ na ha na-achọ ọcha, don't you see road igburu isi? Ị na-afụ na ha na-achọ ọcha, so they have no land. Nature never hides anything for human being. All human being na-agbara nature ọsọ. Nature never hide anything. Ha na-achọ ọcha because they reflect the sun, they never absorb it. So because anwụ bụ ukwu, ịghọta, okwu na-agba ọkụ, datin ọwụ that energy na-afụ anya ahụ ị na-azụ okwu, that thing is burning. Onye nwe na-enye the light of the sun. That's why ị na-eji eme ya absorb, because without you onweghị ike ịgba okwu again na burn. You can never burn unless me nọ here. Ọwụ ngwa na-enye the energy o ji abụọ na burn, simple as ABCD. Because ọwụ na anwụ anọkwa n'elu, otu aka ọ nọkwa n'ime isi gị, otu ahụ si agba n'elu ka o si agba n'ime isi gị. Because as above so below. That's why you nwoke na nwaanyị, enwe nwoke na nwaanyị, you and the verse, ofu you, ofu the verse. That's why nwaanyị ji wekpọ ya nwa na anyị everything, anyị niile, all within the body. Anyị ahapụzie this thing soro nwa bekee zọba anyị. Onye enwe ha anyị ka iso azụ anyị, and everything niile anyị process eji azọ dị anyị ha kụziere anyị. Nna nwanne, how can you follow you onye isi na ọfụghị gị n'anya? Ihe ahụ opposite. Unu amaha na enwere the concept nwere Chukwu nwe ekwensu. Always enwere God and Satan. One must represent one. Okay, who is the God, who is the Satan? For ndị ụka ọwụ nwa bekee bụ the Christ, ndị ojii bụ Satan. But how can, because darkness give birth to light, how can darkness that gave birth to light will become Satan? Because abụrụzie nwanne ihe na-enwu ọkụ bụ ekwensu, ọkụ mmụọ with light. Ọkụ mmụọ is the light, simple as ABCD. So onye na-acha ka ọkụ, ka onye na-enwu ọkụ here, ka onye na-eji oji, ka onye na-enwu ọkụ. Onwe na-enwu ọkụ, nwe na-eji oji, that is the pure science. Ihe na-enwu ọkụ, ọkụ na-egbu mmadụ, ịma ọkụ, fire kills, fire kills. Ịkpọ itinye aka na ọkụ ereghị, then ka ihe na-akọzikwen. So ka how can onye na-enwu ọkụ ga-esi wee bụrụzie Chukwu na-ese efu mmadụ? How can somebody with na-eji fork and knife eri nri? Unu amabeghị na ndị ọnwa bekee ji fork and knife eri nri? Ịfụbeghị? Ndị Igbo na-eji ngaji eri nri. That means ọkụkọ ka ha na-akọ, they cultivate, because ngaji wụ shovel, ọgwụ ahụ iji akọ ugbo. Ị na-akọ ugbo, ikuru iti n'ọnụ, ikuru iti n'ọnụ. Nwa bekee na-use fork and knife because he is a hunter. That gwara gị everything into your face but you cannot see. Then tell you everything because these people ma ihe. Ndị ama ihe, nna we nke wes, they know exactly what they are doing. Harm everything because nature created them. So nature gave them everything to defend themselves because they are part of this. Ha are part of it. But the problem is anyị nwa na onwe anyị amaghazi ihe represent. Then we begin to chase empty vessel. Chase empty shadow. We are chasing. Nwa bekee is shadow. Is shadow, is our shadow. Oh, your shadow ka ị na-afụ as nwa bekee. Nwa bekee is your shadow. What you see as nwa bekee is nothing but a black man's shadow. That's why ha na-agwọ gị ịba. Don't know, you are killing yourself because all ha nwa bụkwa gị nwa, or this is your shadow. So if you don't know your place, your shadow will go to your place by force. Yes, because ọ sị na Chukwu ga-akpọ ya ọkụ. Ọ na-akpọ gị oku, nwa bekee na-akpọ gị oku, they are calling you. Otu a Chukwu si akpọ mmadụ ọkụ ka Chukwu si akpọ mmadụ oku. So your shadow bụ ihe na-agwọ gị ịba until you know what is wrong with you, then you pụọ ndụ. Ka mmadụ ga-esi pụta n'ụwa nnọọ enye ihe dịka ụna afụka map of Africa, the real map of Africa, yikwara ukwu ya ebe ahụ ukwu dị, ebe ahụ na-egenerate magnetism n'ebe ụwa. All that place na-egenerate because sun send there.
ani respond. So all na that place anyị nọ bụ the ukwu na-respond. Without that place enwe ihe na-eme na-respond. Anyị nwa na onwe anyị bụ the offspring of this response. Anyị nwa na-ayọ biko n'ụwa. Nnu na-ekwuzi na ya ụdị adịzi na-ekwu this thing na anyị m ga-ekwu ụdị okwu ke ka mmadụ ga-esi wee na go and see the map ifu ebe anyị si pụta ụwa. You see the large ihe a na-eme na this ị na-anya ndị a na-eme vegetation wepụ the station tinye medicare you got to go to mend something ime something amend ọkwa ka na-asị gị ibi ndụ gị bie ya ebie dịka ọkwụrụ all that pyramid ahụ ifu na ndị agha na meditation na nọ pyramid way ọwụ ha about that because mmadụ ichekwa na ịgwọ ngwọrọ na anị chukwu wee nuo onu gị ebe ị na-ekwu ị na-agwọ because ị gwọrọ ngwọrọ ka chukwu ya n'ọnụ gị na-akọtu. They are giving you the sign that ihe ha na-anọ na meditation they are giving you the sign. Ọkwa the seven chakra ha na-ekwu okwu ọkwa ka Jizọs 2 fish and 5 bread ọ bụ ha 7 5,000 o ji wee feed and how many. So he watch ya this thing ifu na nwanne everybody is talking about the same thing but in a coded way so that ha ga-use it because it's about war of supremacy. It's about energy playing. Na nwanne if you don't generate the same the particular thrust you need to lift a plane you gaghị lift me. So all we create that aspiration. That's why they created God as aspiration to aspire higher mind because nwanne ọ bụ na enweghị ụdị eji arị enu ka ebe ị ga-arịba eje onye enweghị ụdị o ji arị enu ebe ka ọ ga-arị eje. So for you to have be aspired you must create above, then you create above imaginary above to aspire. Mana ndị be anyị enweghị ike ịghọtanwu simple nke na-achọzighị ije ụka ọghọbara nke na-anaghị eje ana onye ọbụla na-aghọ ara nwanne ihe aspiration not about somebody there because as long as not n'ime isi gị once you begin to aspire this knowledge then you begin to develop the mind. Ndị be anyị apụọ n'ụtụtụ ma ndị na-egbu ewu ma ndị na-egbu ọkụkọ ma ndị na-agụ Bible ma ndị na-efe ihe apị onye ọbụla nobody understand the simple teachings. It's all about teach not about meditation because meditation is made to amend the position handle because all religion is bounding so they will code your spirit with a kind philosophy you got that? So that you nwee ike because once you spirit practice with that thing they will can control you through that practice. Now that position handle they are just giving you the position of the earth na anya the African map ị ga-afụ ya na ọ dị anị ya gbara ukwu enu ya agbago you got that? So enu ya agbagoro with the last place the energy gara before wa so ịchọkwa ikekwa to the energy ya you must get there because ọ n'isi wụ that mpe na ahụ mmadụ buru ibu isi epe mpe. It's as simple as ABCD. So if you want to go to that place again you must go from here. It's as simple as that. So if you watch the meditation shape you watch the map of Africa you watch the map of America you watch the water drop if na everything with the same shape ka o nyere gị. So ọ bụrụ about somebody sitting down na-akọtu si ya na meditation nwanne you can meditate anytime anyhow any moment but all you mara if you know how to do them you can do but the shape is a religious teachings all teachings all the shape is part of because all the cross a na-ekwu okwu na cross is simple ọfọ that's why ifu na ndị pope na-eji n'aka ndị fana na-eji ndị brother na-eji isi ọfọ ọwụ ifu na ọ dị nọ isi ọdụ na aka na abụ ọ na-eme n'afa na nwa na mmụọ nsọ ịghọtago. So the cross mean ọfọ onweghị onye nọ ebe ahụ but all these people that are showing you these things every day by day. Chaplet we ose ọjị chaplet a na-ekpe we ose ọjị that's why it's called Litany of the Blessed Virgin Mary. It's ose ọjị but no we cannot know it. anyị agaghị ama ya ịgbagodi ndị be anyị adata ebe ọtụ ọgụ ịgwa ya agwa ọtụ ọgụ. Ndị Igbo nwere this ha na-akpọ zodiac. Ndị Igbo have them but nke a will be for another day. Ndị Igbo nwere this before nwa bekee because nwa bekee we know them very well. I know beha so we know them we know their trick. Owepụ na nwanne a na-agba na ball this is a game na life is a game all football ka a na-agba if na ihe awa energy energy vibrating so nwanne
if you understand this thing, then you try to put yourself in a position of control. It's energy vibration. Energy vibration, nwanne, we have to vibrate. It need ime establish energy enwere particular, because nwa bekee set a system, then you begin to follow. Nwanne, iwu okoko. Na ị na-follow these people, nwanne, iwu okoko. Ezigbote okoko. Ịma why? Kedu ka mmadụ ga-esi abịa? Enwere ihe anyị na-eme mgbe anyị pere mpe, anyị were handkerchief anyị etinye n'elu otu a, mmadụ anọdụta egbo pịọ, onye ga-ebu ụzọ were na handkerchief a, onye ga-emeri. Onye nwa bekee si ụta ti handkerchief anyị ndị asị ebe ndị esi ebe a na-agbalịtịrị. Anyị mere datịrị na ụlọ abụghị na anyị mere mgbe anyị pere mpe. So nna gị teacher this thing na-teach gị how the life work. All that handkerchief ahụ ihe anyị na-eme today. Onye asị ebe a were handkerchief ahụ a na-agwa onwe anyị ebe. Onye ji handkerchief nọkwa n'etiti ebe ahụ taa jide. Onye ji handkerchief nọ n'etiti ọ naghị eme move ọbụla. Ngwa na condition anyị today, because why? The people ihe nna gị desara ka mmadụ bịara ja were, because mana I see guy gara the whole world for these teachings for developing the mind of the young brothers on earth, and we've done. I am ọrụ nke anyị. How comes mana agbara m nnọọ ndị nọ na nga, ndị na-afụ ebe ata today na Igbo, ndị na prisoner, they are prisoners. So ndị nga ha zugoro ezu na ọha bụ ndị ndozi ọdịnala bịara igosi ụzọ ka a gara onwe ha. Ejetere m n'igwe, ejere m ọkụ mmụọ. Enweghị ihe ejetere m, inwe nwụrụ onwe gị, itoro onwe gị, ịdara onwe gị. So enweghị m any concern na ịdị mma bụ ịdị njọ. I don't have any concern. Ihe mma bụ na your own prison is due. Chukwu akpọ gị oku, ọkpọna gị ọkụ. So ọkụ ahụ na-akpọ gị bụ this burning desire inside you, the burning desire in you. You got to go. So that burning desire, ọ bụ ya bụ ihe na-eme gị datin n'ime obi gị. Enwere ihe na-afụ na outside. There is nothing outside there, nwanne. Nothing is happening outside. Nobody is dead, nobody is living. Ihe na-eme no bụ ihe, because anya gị ahụ ị na-afụ was just a projector. It's like television. It's projector like television. So ihe ị na-afụ within your life go na-eme. That's why if you have pains, the pains nwanne, isi ọwụwa na-awa onye ọzọ, kedu ka esi awa gị? How can somebody's headache be your problem? So our people na suffering. Ịchụ eke ihe na-ata, o nwere ike o riri nri, o jere ahịa, o mere ihe niile, but ọ dị happy. So ọ dị ndị na onwe amakwa ha, why this thing ji eme asị na a na-emegbu igbe emegbu na Nigeria. A na-emegbu igbe emegbu na Nigeria mgbe na-anya na so identity aha, identity ahụ etiri that place egbugo the mind of every Igbo. So that putting that identity na ndị Igbo dey marginalize, every Igbo become depreciate. So ihe na-achọ Igbo in essence bụ na these things is a program of how life work. Ọwụ na without this mmegbu, ndị Igbo enweghị ike ịma about this their problem they have abandoned. How can they know it? Ọwụ na ị na-eri salad now na-akụ na Lagos, ngwa gị maka ndozi ọdịnala ị gaghị ekwe. You can say na this boy na aghara. So your condition, ị ga-achukwu ga-akpọ gị ọkụ first, ọ kpọọ gị ọkụ, i wee taa ezigbo ahụfụ. Ndozi ọdịnala gafezie n'ihu gị ozugbo ịgade, ọ na-agba ọsọ jidesie ya ike, si mba ebe a ka m na-eje, because afụjuona m anya n'ụwa. Ndị nwere ndị gwuru egwu si ndị fụrụ ụzọ n'ebe na ndị kpụrụ isi n'ebe na ha fụrụ ụzọ ma ncha, ma ndị fụrụ ụzọ na-asị na ha afụsie n'anya. Ịghọtago? So anaghị afụsi anya, anaghị akwa na afụ ụzọ. Ihe niile na-agba ofu ihe. Nwanne, ọ bụrụ na Chukwu akpọghọ ọkụ, ị gaghị ege ihe anyị na-ekwu. It's as simple as ABCD. You cannot listen. Ị nweghị ike listen. So for you to listen, ọ ga-agba gị ọkụ wee kpọọ gị oku, because ikpo oku na ikpo ọkụ bụ the same. Ikpo oku na ikpo ọkụ bụ the same thing. Go and write it. I check ye. Ma ọ bụ na ịtụpụ ọkpọm n'okpuru ya, iwepụ ọkpọm ahụ, gwa m ihe ọ bụ. Iwepụ the ọkpọm, ihe ahụ na ọ ikpo oku na ọ the same thing. So nwanne, life is mysterious. Life is simple because human being is mysterious. If not, nwanne ịlahụ ụra, you are breathe, ị na-eku ume, but
you are unconscious because ị mara ebe ị nọ, mana ị na-eku ume. Ị na-eku ume. How are you breathing if you don't? But ị mụrụzi anya isi nna enwere ka m anaghị m ekuchi ume ọfụma, mana ị na-arahụ ụra ị na-eku ume ogbe ịdịzie conscious ichebe echiche nonsense. All conscious ị dị na-eche gị nonsense. So the best thing ndị mmadụ ga-eme one, if you change your daily life mgbe ị mụ anya, then you change your dream. I change your life, I change your dream. Ndị na-arụ nrọ ọjọọ because your ndụ ga adịrọ mma, because mgbe ọbụla ikpuchiri anya isiri ikpuchie n'anya ịrahụ ọnụ ụra, because ụra bụ ihe ahụ anya gị na-eme ọ na-ara ifu otele nwaanyị ahụ na-ama gị chiki chiki chiki, because anya gị is having sex. Anya is having sex because if there is no sex there won't be life. All that movement I were this acid now, o nwere chemical ị ga-were tinye acid tinye na bottle ọgbarie. E nwere chemical ị ga-were tinye acid and bottle ọgbawa ya. So the movement that gives light with this ịra ọwụ ịra ọtụ ka a na-akpọ ya, mgbe ahụ ị na-ara pịa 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 enyo ịghọtago. So anyị nwere provoke ọ ihe anya gị na-eme so ịrahụ ọnụ ụra bụ na ihie n'ụra ichenji dị ụra bazie inward ịghọtago. So inward wụ the same ụra, mana nke awụzi nke dị na your program na your own memory. Ị nwere ike isi na nna dịsị na ajọ ka ihe ahụ fụgoro na nra ajọ ka yes, mana ọ nke debere ebe ahụ. Ị nwere ike ịma ha mgbe o nwere ike ọrụ ndụ 5 gị, ndụ 10 gị, ndụ 20, ndụ 30 gị. Ọ ihe na-afụ dị. So ọwụ na nrọ ga-adịghị mma, that means you have been living a nonsense life. Enwere ike ọrụzi ndụ 5, ndụ 10 ịma ha dị sef ọ tụrụ nrọ gị ka ị ga-esi ama na ndụ gị ọ dị mma ma ọ dịghị mma. Simple as ọ yakọrasị gị ị na-ehi ụra mgbe ahụ ị na-eje nkụ. O nwere ihe anyị na-eme, anyị kesie nkụ, anyị were isi fa ya n'etiti bịa hie ya ịghọtago. Enwere ike ị ga-esi na wine ya wine cha ya bịa faizie na ihe nkụ ahụ ka ọ ghara nkụ ahụ ghara ịda ịghọtago. So ị na-ehi ụra ịtọ ọnụgo ya ọ sị gị hie ya na anya na-ehi, onye anya na-ehi onye ajụ na-ebu. Gịnị bụ ajụ? Ị na-agwụ ajụ ihe agwụrụ agwụ ịghọtago. Ajụ ahụ eji ebu ihe n'isi, ihe agwụrụ agwụ, ajụ ihe agwụrụ agwụ. So ajụ na-ebu ya na anya hirie the same thing ịghọtara. So anya na-ehi ewu na ọtọ ọnụ ọna dị anya na-atọ ọnụ ya. So ị na-ehi ụra bụ na ịtọ ọnụ ọna dị anya bazie n'ime ịghọtara. So ọ kara anyị mma na anyị ji n'oge kịta anụ anyị dị ndụ ka anyị program the memory, because nwanne energy can never die. No way. The mind is ever living, ever present. Everything is present. Everything, because one life of one great here. Life is there and they can never go away. And also you are here to receive and project. So best thing for you, as earlier you begin to amend, better for you. If not, when ị ga-agbagide here, ịgbasịa ị nwere ike next one ebe na enwere ike amụọ gị n'ugwu Hausa. Mpụnụ ga-abụ onye Igbo amụọ gị na Tarangeti na Zungeru. Every year unu ga na-emeti ndị na-ajachi nnama. Every year iche na ndị agha jee mụọ nwa ha n'ugwu Hausa na ha akpacha anya. Iche na ha akpacha anya ha jee n'ugwu Hausa jee mụọ nwa ha every year asị na na-eme antị ndị na-egbu mmadụ abịa egbusisie the whole village. Ọmụkwa ọzọ egbusie ọ bụrụ oge bifo mara ihe na-eme ọkwara ngwongwo ebe na east oruo ebe ahụ mazie ebe village nna ya dị obidozie na anị nna ya ọyọbazie anị na anị nna ya. So iche na destiny onye ahụ jos nọ ihe na ị na-ajụ onwe gị kedu ihe m mere, kedu ihe ọjọọ m mere. Ije na nke fada nka isi epụtara nke pastọ, isi na nke apụtara mpe pastọ nka, isi na nke apụtara nke pastọ nka. Nwanne ndụ ibi ndụ symbol of circumcision. Ọwụ na ị mara about ihe a na-ekwu about circumcise, nwanne circumcise now ọ kara gị mma. But nwanne enweghị ọ bụghị ị na-abara m uru, ị naghị abara m eni uru. Kedu uru ị bara m? Mba, onwe gị nwanne gị onwe gị nke nwa na onwe gị, because gị onwe gị is two words. Mụ onwe m is two words. Mụ onwe m onwe gị with your photocopy. So onye ha abụghị m, I did not invent these languages. So ngoma ịchọkwa ịnọ na anaeze n'elu igwe ịmara gị ihe ị ga-eme ọkwa na ịchọ ị na-ata afụfụ, mana ịbịakwana complain ruo ebe nọ because ị gasị na m agwa ha gị ị ka no achọkwa ma I don't want to complain. Abịakwa na ihe ekwuchie m ntị. Even na Facebook ọ dị nka mana blog some people nteta ụra mmechi ụta afụ
fọrọ nsọ nonsense Facebook o ndị mmadụ na-echi ya sọntụ na-abịara m ama m ka m mesi eme prevent this thing ka achọghịzị m ihe na-afụ this thing. Ihe m chọrọ ihe na-afụ bụ kedu ka a ga-esi wee mee this nsọ ala Igbo ka ọ bụrụkwa the institute of religious mind. Every human being ọbụla bụ onye Igbo ga-ama n'ime obi ewu ihe nsọ ala pụtara, so ka o soro ụzọ nsọ ala nwee ike ịpụ ndụ ka ndị Igbo nwee ike ịgbanwe. Ya bụ ihe m chọrọ ihe na-afụ, achọghị m na-afụ nonsense. This is what I want to see in my Facebook, in my page, everything. Because nwanne asị na ọ dị ka ọ dị kpọsọ dị ka ọ dị egoro, achọghị m ị na-afụ nwanne ihe ọ bụla ị na-emere onwe gị. Why ga-eji eme na my own world? Why? Anything you like you do, I support, because it's a free world. Nwanne onye ọbụla ka isi wee debe ute gị ka ị ga-esi ara isi na-awa gị agaghị awa m isi ọwụwa ji gị ka never wala m. So kedu ihe m na-enyere ndụ m nsogbu? Enweghị ihe m na-enyere ndụ m nsogbu. Elu ụwa bụ jeje, ụwa bụ jeje. So onye biri ibe ya biri. Nwata ga-eto n'iru nna eso n'iru nna ya. So onye ọbụla na-asị mmadụ emekwana ihe n'ụwa ọ na-waste time, because kedu ihe datin ị na-ekwu ga contribute n'ihe ị na-eme. Ebe ụwa sị na ebe ọbụla onye nọ ọkụ uche ya, ihe ọbụla onye na-eme n'ụwa ka uche ya ka onye si eme ka ekwesị akpọ ya. So kedu ihe ị na-worry yourself? So nwanne rapụ onye ọbụla ka o mee ihe ọ na-eme. Ihe ị na-edere bụ ka ị hụrụ this information anyị na-enye about Igbo nyanwa bụ the fundamental of the mind of every Igbo man. Every Igbo man kwesịrị inwe ihe a n'ime isi ya ma okenye ma nwata, and ibi ndụ nsọ ala must be introduced as early as 3 years to every Igbo man ka ọ mara na enwere ihe a na-akpọ alaeze, so that ka o bido n'oge maybe aspire to become higher and higher and higher, and ka ọ mara na enwere ihe ndị nna nne nna anyị ha na-eta na-akpụ uri, na enwere ihe ndị nne nna anyị ha na-eta na-akpụ uri. Nwatakịrị ọbụla kwesịrị ịma na enwe ihe ha na-akpụ uri a na-akpọ abstract art ha na-esegasị n'ahụ ha. datin ma ha anaghị agwa ya nwa ha agwa, ha na-ese ya ese. Nwa ha fụzie ya nwa ha gara eme imagination. Ịghọtago? Chọọ ka ọ mara ihe ha nne tere n'ahụ, ma ihe esere esegasị ya n'ụlọ. Go and jee watch ụlọ ndị mgbe ndị ochie ụlọ mkpọ aja ahụ, ị ga-afụ esegasịrị ya dị all those abstract art. Ma today ndị Igbo 90% of ndị Igbo amaghị datin. 90% of ndị Igbo can never tell you one single meaning of those arts in that world. Aka ịma n'aka ije etinye ego. 99% of ndị Igbo cannot give a single meaning of those arts. Mana nne ha serie, nna ha serie. Ọkadị go to ụlọ mkpọ aja, those red mud house, ị ga-afụ ya most of them n'ala Igbo, but ha amaghị ihe ọ pụtara. Ihe nne na nna ya mere ọmaghị ya. Nna ya makwara ihe mere, nnukwu ihe mere. We are in prison, living in bondage. So ọ ka mma na isoro mbe akụkọ mbe na ọsa mgbe ụgani daa n'obodo ụmụ anụmanụ. Mbe ọsa were nne ejezi n'elu o ruo mgbe onye ọbụla pụsị ya ọsa ga nneta ụdọ ana ntabere ku mbebe, nneta ụdọ ana ntabere ku mbebe, tụọ ana ntabere ku mbebe. So gwa na ọsa gacha dị place richachicha ọta pancake pụta, mba na-ele si ọsa ka ebe ị na-eme ihe a kọrọ m ọrụ otu o si eme na shine. Some of your friend na-asị gị nna nwanne kọrọ m ọrụ na ke onye na-ekwuzi maka ndozi ọdịnala na-asị gị nwanne enwe society ịbagoro na nna agwara m achọrọ m iso gị badị nna anyị na-ekwuzi onwe ka isizi ekwu okwu this time around. Nna kọrọ m ọrụ, nna hapụgoro ihe anyị na-akọ gbuwara m ahịa biko. Otu some people na-esi ekwu na because ha ma nọ ndozi ọdịnala ka ị na-agazi na ọwụzighị TV Joshua ma ọ bụ nke ndị na-arụ agwụ na ya n'elu ochi. Ọsị nna nwanne biko ndasị ya ọsakụọrọ m mba ọsakụọrọ m ọsa ha agwa ya eziokwu. Emechaa mba monita ọsa wa mba jera plesi jecheta nneta ụdọ ana ntabere ku mbebe, nneta ụdọ ka o jee na nke ọcha jeje ebe ahụ jerie nri bifo amara ihe na-emere. Ọsa jidie tie mgbe ozugbo mmụọ ya chi ebe ahụ mabie dị eriri mbesi ebe ahụ taa kọwasịa. Ihe a bụ ihe kwesịrị ịgwa nwa gị ka ọ mara.
so ọ kara ụnụ mma ndị nọkịta otu a na-ekwu ndozi ọdịnala chọwa ndị bụ ndozi ọdịnala mere ha enyi a sị na ihe nkịta ji eso onye afọ ukwu bụ ọnyụ ha anyụ ọgbụ agbụ ihe nkịta ji eso onye afọ ukwu bụ ọnyụ ha anyụ ọgbụ agbụ so chọọ onye ndozi ọdịnala bụ onye nsọ ala mere ya enyi nwanne kwefuru ana Igbo quote me right si gị na m gwara gị anyere m ha 5 years kwefuru nsọ ala 90% of ndị Igbo will buy into it kwefuru nsọ ala Igbo 90% of Igbo will buy into it isi na asị onye si na asị ya tie ego akụkọ 5 within 5 years so ọ kara gị mma na iji n'oge kịta because ọwụzi because ihe mere anyị ji wee baa na akụkọ n'ụka bụ anyị soro ibe anyị na-eje anyị amaghị ya na-akọ n'ụka so ọka mma na ị gara mụrụ amụrụ mara ihe a na-akọ n'ime ya mara ihe bụ nsọ ala Igbo nekwe aka ise a na aka ise ọ na-acha ọcha ntọala iwu ala nekwe toro ogologo ọdịnala ka ihe a na-eme ebe a ọ si ya fuck you so ebe anụnwa ọ dị ya n'ala nwanne ịma ha na something here ọ tụrụ ime ị gaa na zodiac ọ ga-asị gị Gemini ị ga-afụ mmadụ na-abụ n'ebe ahụ ndị Igbo na-akpọ ya nri nyanwa ọ na-eri oriene ịfụkwa ha n'ogologo oriene so this ọdịnala ị ga-enwetazi ihe a na-akpọzi nsọala ịgasịa nsọala ị gaa na omenala transition ịgafe ha anya efe na ọ baala n'isi ike oche nje nekọrọ ọ gbaa n'ọkụ ọ bụ ọnụgo because o bidogo burning from here o bidogo burning ọ ebe a ka Christ bịara osu abịago ọ ebe a ka nwere extraction purification and unification ọ na this color ọ na-azụ aka gị so enweghị ka onye na-ama ha about this natural law ga-esi emenwu this thing ọ bụghị eziokwu asị ka ọ bụ onye ama ha this natural law cannot do this thing a philosophy like this onye ama ha about this natural law o nweghị ike imenwu this philosophy is impossible so if somebody who did this thing nwanne soro ya ọmụ ebe ọ na-eji agara m ichi fada I went to seminary school so ọnwụ na about otu ije n'igwe ma ọ bụ ịchọ Chukwu onye jere ichi fada ọkwụnụ na ụnụ fụrụ fada ahụ mpa gị onye ọ mpụ na were mmụọ nụ ịghọtara onye nwa bụ onye na-ekwu okwu eme fada kwuo okwu n'ala Igbo na everybody esoro ya ịghọtara so echere m di I went to that place agara m na Holy Ghost generate ihe ala ịma na Holy Ghost fada ka fada normal si ike you know go and do your own research Holy Ghost fada ka fada nke nkịtị wee si ike so agara m Holy Ghost generate ihe ala so ọ bụghị nke maka fada ma ọ bụ fada so ọwụ na ebe ahụ bụ ụzọ esi eje n'igwe nwanne ka ihe na-apụtakwara ndị ọwụ na ebe ahụ bụ ebe ndị Igbo si apụ ndụ anyị nwere more than millions of reverend fathers n'ala Igbo millions anyị nwere millions of pastors n'ala Igbo anyị ekpetenwu ha ọnụ anyị common food anyị akọtanwu ka mmadụ ga-esi wee bụrụ preacher gaa n'ụlọ ụka ọ naghị ekwu maka agriculture onye a kwesịrị ịma ya aka ntị a preacher gara n'ụlọ ụka n'ala Igbo okwuhu maka agriculture nna nwanne ihe nke ọgbakwa aka a preacher na-ezi ozi ọma ka ihe unu ga-eri gịnị ka unu ga-eri everyday ọbịa ọ nakọrọ na obere ego nke ndị ọkada bịa gbasie ọkada nyasịa keke abịa enye onyinye nke izizi enye onyinye nke abụọ enye onyinye nke ịtọ enye onyinye nke ịnọ no accountability oburu ego wee na iko ego buru ego naba ọsị ụrụ naba na misa agwụsigo naba ka ihe iji ana iji ego wee bịa mana iji hie na kedu ihe o nyere gị iji ana ngozi dịrị Chukwu ngozi dịrị afa nsọ Okechukwu kedu ihe iji ana from that place ị gara na nke fada ị gara na nke pastor what are you going home with nwanne ị gasị ọrụ ị na-ana isecure go the money for that day ogo 20 euro ogo 10 euro ogo 15 euro ogo 5 euro you have secure the salary for the day ị gara church on Sunday
okwuchukwu ọ gwa gị because okwuchukwu ọ gwara gị the same Bible we have since eji wee mụọ the same Bible ka ka na go today. So onwe something, there is nothing new. Ihe ọgụ nke taa ga-esi n'aka aka Matthew, akwụkwọ Matthew had ọkwa Matthew how many gịnị am look the 23 verses nwanne or 23 verses a ka na-agụ since ha hype because he watch ya n'ụlọ ụka ha anaghị use Old Testament were ezi oziọma ama m notice for that thing. Ha na-use New Testament. Observe other thing na these Christians na-use New Testament. Okay, na ndị na-eje eme Yahweh na this Yahweh na nwanne kedu the fundamental of Yahweh? Ndị Christians ha na-eso Christ. Kedu ihe ndị Jewish na-eso? Ndị Jewish ke ihe ha na-eso, that is ke ihe wụ their ambition as being a Judaism. Kedu ihe wụ their tenet? Because mma na Christianity na-eso Christ, you got to go, which is Christ mean crystallize, to crystal something, you got to go. Or purification, to extract, to purify and refine. Christianity ke ihe wụ Judaism, just the glorification of Jewish people. Zionism ọ bụ na the glorification of mmadụ nọ somewhere na Middle East. That is it. Tell you absolute truth. So ọ na ị chọrọ ije n'igwe, ị chọrọ ije fuchukwu anya Yahweh ya ka na-ekwu ke nsogbu adịghị nwanne ka ihe dị fundamental. Okay, Yahweh ka ihe Yahweh na-eme. Jizọs jere na eze oziọma, ndị mmadụ na-afụ Matthew si na amụrụ Luke si amụrụ Jizọs oziọma, mee mmiri ọghọọ mmanya, tọnụọ mee Lazarus ọfụ ụzọ, wurite onye nwụrụ anwụ. Kedu ihe Yahweh mere? Nwanne mmadụ Samuel, gịnị ka Yahweh o mere gịnị? Ndị Kristian na-eso Jizọs, ndị na-eso Yahweh biko na ụmụnne ọkwa na ofu ala ji ka anyị na-achịrị efi. Ala Igbo maa mma, ọ maara mụ na gị, ọjọọ njọ jọrọ mụ na gị. Ya bụ ezigbo ajụjụ ị na-ediri iche iche. This Yahweh, kedu ihe o mere? Kedu ihe eji mara ya? What did he do? So onye ọ bụ because ị na-eme something, ị ga-ama na ihe ị na-eme na all these things mere anyị ji wee daa n'aka ndị ụka because a gwara na Jizọs na-abịa ọzọ ịkpọrọ ndị nke ya la ụjọ wee jide anyị ihu agadi nwaanyị otu ọ n'ọma mmiri na pantị ya maka a gwara ya na Jizọs a ga-ekpochi onunu. Mee ife ikwere na Chukwu siri ike, Chukwu bụ everything, ọ na-arụ ọrụ, Jizọs na-arụ ọrụ. Kedu isi ka a ga-esi agwa gị na o nwere onunu afọ na abụọ na ụjọ na-atụ gị? Ka ihe ụjọ na-atụrụ gị a nwere onunu, ka ihe ụjọ na-atụrụ gị ebe ọ bụ na if you believe in God na nwanne a na-anwụ anwụ eje eluigwe. Nwanne Samuel, Judaism ọwa ọrụ. Kedu ihe the work Jesus Christ mere onye ngwọrọ jee ije, mee mmiri ọghọrọ mmanya, mee onye isi ọfụ ụzọ according to the Bible. Kedu ihe Yahweh mere? Achọrọ m ịma ọwụwụ the same work o mere. Kedu ihe Yahweh, because Yahweh abụghị Jesus. Ịghọtago? Yahweh abụghị Jesus. Hapụ that thing. Jesus wee Roman name. Is not the same. Yahweh is not Jesus. Ama m ihe Igbo Yahweh. I know what Yahweh means. Yahweh is not Jesus. You got that? So ama m ihe wụ Yahweh. That's why I asked the question, because mana ndị a na-ebugharị ihe amara ya na-akọ. Gịnị wụ the tenet of Judaism? What is the tenet? Ọ dị mma ka anyị mara ya. So onye na-eje ịchọ ije, nwanne ịchọ ije jebe, onweghị onye si ga-eje na I have never tell anybody before ya worship kwa na onye follow kwa ihe ọ bụla ọ chọrọ. I have never and I will never do it. You got that? But ihe na-agwa ndị Bible, all those ones may affect my own belief as onye Igbo. M ga-agwa ya onye ọbụla believe na nsọ ala nekwe ọ dịgodi against other philosophy, ọ dị normal because ị ga na school na-akụziri ndị mmadụ ihe, ị ga-akụzi against and kụzikwe for something dị for and something dị against. So for ndị kwere na ndozi ọdịnala na nsọ ala, so the message is for them to know. Ọ bụghị maka onye na-eje Judaism ma ọ bụ onye na-eje ụka. Every teachings na ndozi ọdịnala for ndozi ọdịnala to know, not for because onye na-eje ụka bịazie ma onye na-eje Jews bịazie nyanwa na-achọzi onwe ya okwu because ihe ebere ebe bụ Igbo heritage, onwe mgbe anyị si Jewish heritage, onwe mgbe anyị si European heritage, ihe anyị kwuru Igbo heritage. So every teachings
on Igbo heritage wu based on Igbo philosophy and ideology. So anyị na-agwa ndị be anyị ihe gbasara ihe a maka ụmụazị ha emede da victim echi. Onye chọrọ ije ya jebe, onwe onye si ejene. Mana once ị bịara na Igbo heritage, nwanne we teach about Igbo heritage. So onwezie onye be anyị because onye ọbụla nwanne ị gaa amị a na-eme training na amị. Before ị jee agha eme gị training so that ị garuo n'agha enwe ndị ji egbe ogod na mbọ egwu nwa ka ga-esi rescue ị ga-esi na attack onye ji egbe nata ya egbe ya werekwa egbe nke we continue dị ọgụ ị na-anụ. So that's why anyị na-agba ndị be anyị maka ihe gbasara ndị ụka ma ihe gbasara Judaism ma ihe gbasara Islam. Ọwụ because of na anyị na-asị ndị Islam ejezine ma ndị Jewish ejezine ma ndị Christian ejezine. No, anyị na-agwa ndị nke anyị so that they will be prepared for the opposition because ndị na-afụ opposition ka ahụ in the war front there are oppositions. You got to, because all supremacy game ka a na-akụ here is a game of supremacy because all na these people subdue Igbo ideology, me and you will go the same thing. Ndị Hausa nara ndị Arab nara ndị Hausa na ha with Islam. Unu ama ha. This is ihe many ọ na-eme n'anya anyị korokoro, but I don't know why black people cannot just sit down and chere echiche. Hausa is not Muslim. Mana today enwere emir any place in Hausa land. Nwanne ọwụ na ya etigo aya afọ the thing, that means I don't believe because nature abhors vacuum. Ihe ọbụla mere today mere yesterday, ọ ga-emekwa nwanne echi. Ọwụ na take his time, all this thing na joke, they will not be joke again. Ihe ọbụla na-eme na Islamic world ha na-ewere power from Arab. So mbosi ọbụla ndị okpu bịara be unu anyị ahụ inwe nna nwanne don't know these people. Ịmara ndị okpu goro anyị ego na Palestine na ihe na-agwa gị ihe bụ I am aware. Enwere onye a na-akpọ Theodor Herzl. Go and do your research. Theodor Herzl bụ onye write a book about this a place, a state of Israel. Somebody wrote the book about state of Israel. Ndị aje goro anyị that them bought a land with their money 1908 ka o goro dị anyị. At the end of the day ha were ịma ihe bụ ụzọ wee mee ha rụọ ngwa ọgụ. Ha na-akọ agriculture, train ndị army this other place. So mgbe ndị Palestinian chọpụtara ihe ha na-eme, ndị Palestinian abịa ha gwọ ha ịba because ha bụ ụzọ first thing ha mere we train army. First thing ndị army niile ha nwere Europeans ha sendịrị ha ebe ahụ asị ndị na-akọ ugbo as farmers. Ndị ama ha Palestinian ama ha ndị army ka ha until ndị Palestinian na-afụ na ha na-ebidogo build wazie tent from tent ha build because ha dere ede na akwụkwọ. This program edere ya ede desie ya bido execution ya ịghọtago. So but ndị be anyị aghọta ha destin until mmiri ribe ha, until mmiri eribe ha. Nwanne ịma gwụ m ya last time nda ama ha that 80 to 90% of ego dị na mba mmiri ọnda ha nwere ndị okpu nwe ya. 80 to 90% of ego dị na mba mmiri bụ ndị okpu nwe ya. Mana sometimes o nwere ihe na-eme ndị be anyị na-atụ otu a ị na-ajụ ma ndị a nkwara mmiri ara. 80 to 90% ego dị na mba mmiri ndị okpu nwe ya. So onwe ihe ị na-eme ichi nwanne ichi ise plan sejia ya ọma ọrụ ndị owere ọsị sejie ya ọma shezie ya ọma maka na enweghị ihe dị impossible n'ụwa. There is nothing impossible. The only thing impossible na your brain is not capable of creating something superior to surpass your own the opposition. That is only failure. Nothing is impossible. The only failure will not be incapable of producing or developing something superior for the opposition. That is only failure on one. Simple as ABCD. So ọ bụrụ na ndị be anyị chọrọ ịpụ ndụ nwanne kwụrụ nsọ ala ka ime ya a priority. Ime nsọ ala priority nwanne kwụrụ the land will fight for you because the land is being secured by somebody, by people programmed because enwe ya na-akpọ electromagnetic grid.
this electromagnetic grid anụnwa onya wụ that electricity running in your system. Mmadụ dị ka fuse otu ndụ dị ka fuse. Onye ma anya ya nwere ike ije ebe fuse akwere fuse ekwopụ ya ịdanwụ. Onye ma anya ya nwere ike ịga ebe akwere ya fuse kwopụ ya ịnwụ. Ịda otu ị na-aga ije danwụ. A na-asị ọ na-aga ije kata danwụ. Nna agwa nke I'm telling you the fact. Onye ma anya ya nwere ike ime ọ gaa otu a ọkwụpụ the fuse ịgakata otu a ọkwụpụ the fuse itiri daa na gba onye ahụ anwụ. Simple. So ka m gwa gị how vulnerable life dị, just to tell you how vulnerable life dị. Ihe anyị na-eme okomoko all those things life is ọ dị ka agbụsị dị ka otu agbụsị dị ka ịdị sọsọ nlete nwere ike ime gị mmadụ how powerful your knowledge, how powerful your brain dị, how expand your brain dị. That is only thing nwere ike ime gị mmadụ. It's as simple as ọwụhụ maka your body. Ndị Igbo si eji ebuga m igbo anyụ isi ukwu. Simple as ABCD. Anaghị eji ebuga m igbo anyụ isi ukwu. So ndị Igbo chi ịpụ ndụ ha ga-ebidogodi na this nsọ ala. So na this onye ọbụla na-abụghị onye nsọ ala ha mee criticize. Otu ndị ụka si eme etu onye ahụ ụjọ, you don't trust the person because ihe create trust bụ only when you begin to develop one mind. Ndị Igbo na-akpọ ya ogbe, ndị ogbe ihe, developing one mind, so your children will become one. Ha gaghị na-asọ onwe ha asọ. Nwanne ọ bụrụ na ọ bụghị ya, your brother will sell you to the enemy. Life and direct. Your brother will be enemy. It's as simple as AB. That's why you nwere too much enemy na Igbo, because they are not the same with you. Only ndị na-control you, those people who control their brain, because religion control the mind. So all ndị na-control the religion but their brother, not you. They are your brothers, not you. So onye Igbo is not your brother unless ma ọ bụ onye nsọ ala, because nsọ ala is a belief system, belief na nwe onye ga-emenwu mmadụ ihe ọjọọ here. And once your children practice here, that is unity itself automatically. Once they practice it, unity will flow. As long as na religiously their mind is divided, there will be no peace and there will be no love. Igbo unite n'enu ọnụ. Onye ukwu si na njerika, onye nta si na njerika, onye ọbụla si na njerika, onye bụzi onye ọjọọ, imesi ife na-eme n'azụ, iche na ọ dịghị onye hụrụ gị. Ọkwa mmadụ tiri egwu ahụ. Onye ukwu si na njerika. Ị gaa na ana Igbo a na-complain. Igbo unite, Igbo unite, Igbo must be one, before this, before that. Nwanne, ihe ahụ you are just talking. It's not possible. Ọ dịghị practically, is impossible. Practically ọ dịghị possible because energy recognizes themselves through vibration, not through appearance. Iwete magneto kụwa ya, iwereze the magneto ka i join ya together or repel. The same magneto ichi join ya or repel ya, ọ gaghị join unless me turn on the opposite side ya we join ya. So that means Igbos are united based on opposition, not based on love. Opposition with Nigeria as a country, that is what unite the Igbo, not even culture. Ihe unite the Igbo with Nigeria, but so the Nigeria for that place is feel the fight. Ndị Christian gbuwara si ebe, ndị Jew gbuwara si ebe, ndị Islam gbuwara si ebe, ndị Igbo ka ndị ga-afọzi, ndị nsọ ala one ka anyị dị. Mana anyị ga-emeri because na anyị nwedị ala. Anyị nwedị ala, anyị enwere ikpe ire bụ ego ọfọ. Nwanne ijide ọfọ. Ndị Igbo si ome ihe jidekwa ogu, ome ihe jidekwa ogu, kwa ịma na Chukwu ka dibịa agwọ ndị ọrịa. Onye ọbụla ji ọfọ, kwa iwere jide ọfọ. Nwanne oji ọfọ ga-ana. Ihe mebụ na we are not pure, anyị dịrị ọcha. Ọwụ na anyị dị ọcha, somebody should try this thing. Nwanne ọwụ na ịdịrị ọcha ijide ọfọ, ọfọ akwụkwọ iji isi n'aka o. Ọwụ na ịnụọ nwaanyị na nke mmụọ, Holy Spirit. Nwanne onye ị ga-anọta virgin, ị ga-eji ọfọ n'aka. Nwanne enwe ihe ga-eme gị. Life and direct, nothing will happen to you. I'm telling you. O si ni ọ nọ n'ihu, ị nọ n'azụ, ọ dị n'azụ nọ n'ihu. Otu a ka nature si arụ ọrụ nwanne.
ọ bụrụ na ya emeghe nsọ ala ị gaghị enwe unit n'ala Igbo. Onye sị na asị ya tinye ego ọwụ na ọwụghụ nsọ ala because nna nna anyị ha know these things, then did it, then practice it in his work. It works for so many years until then came and then saw and then conquer and we die. That's all. So ọwụrụkwa na anyị chọkwara to rebuild the fallen temple. The beginning of the rebuild of the fallen temple is to bring the mind of the people together through nsọ ala. Onye ọbụla na-abụghị onye nsọ ala we repel. Anyị repel wa ya onye a bụrụ onye ọbụrụ nwanne anyị is not our brother. Nwanne na in Europe here onye Islam Spanish can never ever accept onye Islam as his brother. Ọsọkwa ya bụ na ofu nne ji ha na ya as long as na ọwụ Christian na ọ na-eme Islam even ọ na-emegodi Jew self no ha na-agba izu ha hapụ ya ha na ha agba izu with the person. Go and do your own research. Ha ga ha agba izu with the person because onye ahụ na-eteki order from Arab. So kedu ka m ga-esi agba izu ngwazie ka ije gbuzie emi ya ka ije gbuzie imam ije gwa imam na anyị na-achị igwe. Yes na ọ ihe ọ bụ na enwezie elu anyị tụrụ against imam ije gwa ya. Yes because imam nwanne ọbụghị onye Spain nwanne ọ imam. So onye abụghị onye nsọ ala ọ naghị edobe iwu Igbo, ọ na-edobe iwu ndị Rome ọ iwu ndị Jerusalem. It's as simple as ABCD nwanne. So ọ bụrụ na ị chọrọ ịkpọrọ be na atụrụ onwe gasị nwanne mmadụ gwara na onwe nna nwanne ka anyị gwa na onwe anyị eziokwu. What is wrong? Ka ihe gịnị bụ nsogbu? Gịnị bụ ya? Gịnị bụ ka anyị gwa na onwe anyị eziokwu na ọ bụrụ na anyị chọrọ ịpụ ndụ nna agwụ nke bụ eziokwu. Ọ bụrụ na Igbo chọrọ ịpụ ndụ Igbo must have one ideology. One. Once you have two, you bring division in your land, your own house will divide. Your own house will divide. Ọ dị mma if you tell your brother something nwanne gị agaghị eme underway because ọ mana nwanne nsọ ala Igbo ime ihe igbuo mmadụ n'ala Igbo iwere onye nsọ ala gbuo mmadụ anyị ga-ewe gị ịghọta ọwụ ihe onye ọbụla because o nwere ndị Igbo nwere process. Enwere ihe a na-akpọ ime ihe ụwa, enwere ihe a na-akpọ ịrụ agwụ, enwere ihe a na-akpọ ịba mmọnwụ mmadụ ịma mmọnwụ. Ịghọtago all those things wụcha ọwụ mgbe ị ga-eteki oath against the land once iru ha na 14 years enwere nke ị ga-aba. Ịghọtago ịnọ 7 years ije baa ekpe iruo 18 years ije baa mmọnwụ ị ga-aṅụ iyi isi na igbukwe mmadụ na ana ka anị ya wee ịgbara ụkwụ na anị ṅụọ ya n'iyi na anị ya ga-ewe gị maọbụ sọ ọ bụla ị mere igburu onye Igbo onye ọbụla kwee na nsọ ala ọgwa ha onye nkịtị onye ọbụla kwee na nsọ ala izukwe ihe mmadụ nwara ụma kpacharapụrụ anya because o nwere ike ọ bụrụ ihe aha bụ ihe onye aha nwere n'ụwa niile ije zuru ya n'ochi mbọsị imekwe ihe otu a na-awụkwe gị. Ịghọtago so ịba mmụọ bụ ịma mmụọ mean Holy Spirit. So once ịbara ọnwụ mgbe ndị ochie a na ụkwa nke a na-emezi na eti mmọnwụ na nke a nonsense. All those things nweghị ike violate the law of the land. So mgbe ị ga-eme ịpụba iwere ihe nye Ifeanyị si ajidere gị ije sie pụta ijekwa na nke Ifeanyị werekwa ihe ha even ị na-aga na ị na-eme travel idebe something ebe a ijechi abata nwanne ị ga-afụkwa dat ebe a because onye ọbụla believe na destiny must be so. Nwanne enweghị onye ga-egbu ibe ya enweghị ga-echere echiche ibe even ehicha ọjọọ ọbịa gị n'isi ịtụfuo ya isi kachi ebe a pụọ echiche ka ihe na-abịara emebiere m ụwa m. Yes because ị nọ na under oath na this ana and this ana must protect you because ịrụ ya ịrụ ana ajụ gị mana ọ bụrụ na imejọ gị anị will protect you anywhere anytime. Nna nke bụ eziokwu ihe ọ bụla itiri aka ọ na-aga aga as long as na na-eme the benefit of those people within this land. Aka ndị Igbo na-akpọ ndị ogbe na-enyere aka ogbenye ndị na-arụ ọrụ ogbe. So alaeze bụ nke ha because alaeze aha bụzi Igbo land will become the alaeze and that they will be the beneficiary of the alaeze. Onye ka na-ekwu maka ya ha nọdịzie n'elu igwe na-afụzi ndị ọzọ na kontrolu ala Yoruba na kontrolu ala ndị Hausa ala Benin because they are above mentally reasoning pure bruze ndị aka ji ọfọ ndị isi ojii niile. Ala Igbo abụrụ the center of pyramid pilgrimage. People all the whole valley world ndị black niile ga na-abịa n'ala Igbo for pilgrimage. Ego a na-abata ha bịa ha lọji ya n'ala Igbo rie nri ndị Igbo
anyị na-eme festivals after festivals, Igbo program after Igbo program. Nwanne idozi ana Igbo dị easy. The problem bụ the people, are they ready? Ha adịghị ready na, they are not ready. Take ihe na-ebekwe na agwa. Why are we crying? Ke ihe anyị na-ebere akwa if we are not ready? Ke ihe anyị na-ebere akwa nwanne? Oh, na anyị dị ready. Let's go and build our land. Enwe ihe dị ya n'ime. Nothing, ọ dịghị too much. Nwanne ihe a na-agwa unu within 5, 6, 7 years, 8 years, 10 years. In 10 years ị gaghị ama ana Igbo. No, nwanne onye ọbụla chịrị anna ma bịa place. Anyị egbuo ya, gbuo na ma ya, rie na ma ya. Because anyị bụ ndị nsọ ala. Ịgotago because nsọ ala ebe arụ anaghị ame. Ndị a bụ ndị arụ. Ndị a bụ ndị rụrụ arụ anaghị abịa ebe a. Onye rụrụ arụ should not come here. Ọ bịa here anyị erie anụmanụ ya. Onweghị onye ga-amanụ. Erisie ya emechie ọnụ. Nkịta risie okelini ọnụ ya. Nobody will know. Onweghị onye ga-amanụ. Nwanne ochezie efi ọfụ ya. Nwanne onye chụrụ mmiri abataghị ka ya echu mmiri ebe ahụ. Ebe mmadụ chụrụ mmiri ọbata ị ga-eje ebe ahụ echu mmiri. Onweghị onye ga-ekwe eje ebe ahụ echu mmiri na. Ọ ga-achị mba tụfịa akwa. Mmadụ jere n'ọnwa ọbata aka eje ọnwa eze again. A ga-enọgide bife eje n'ọnwa again. Anyị atara ka amagoro ihe mere ndị jere eje. Enwere ike take ya 100 million years to come. Ha ga-asị anyị a ga-achọpụtagodi ihe mere ndị jere eje. Onweghị onye mmanụ no telefon kọl. Onweghị o jere ahịa ọbatahazi. Amaghị ihe mere. Ọzọ bịakwa emekwa ya disentịrị mere nke onye nke ọzọ ahụ. Ọzọ bịakwa emekwa ya disentịrị mgbe mmadụ ịtara mmadụ ise a na-eje na onwezi onye afụrụ mụ na nwanne. Ịmaghị onye ọ bụ, ịmaghị ebe ị ga-achọ eje because ịmaghị ebe ha furu. Ịmaghị mgbe ha furu, ịmaghị ebe ha furu, ịmaghị ka o si mee. Onweghị onye akọwanwu ihe mere. Nobody will give account of ihe mere. Ịghọtara? So that's it. Otu aka ndị bụ ndị nsọ ala si eme. Ọwụ na ọwụghị ya dịka na-ekwu ofu onye n'ime ụlọ Muslim ojekọrọ imam jekọrọ emia, ofu onye n'ime ndị Juu ejekọrọ Arabai na nekwe anya nekwe ihe ndị a na plan. Ọ dịghị mma. Ọwụ na anyị na-eme nsọ ala nwatakịrị ọbụla bụ onye nsọ ala, any child iru ha na 4 years ọ ga-ama ede nsibidi. Any child ọbụla from 4 years ga-ama ede nsibidi. Ọ ga na-eji nsibidi na daizi were nsibidi na-atụ inu. Mụ na nwanne okwu Naijiria anyị akarịgo okwu ahụ ịghọtago. So ebe anụ nwa ya anaghị ekwu dị okwu ya okwu ndị nkịtị. Ya okwu ndị nkịtị enweghị Naijiria enweghị ihe bụ Naijiria. Ya bụ just okwu ya ọ matrix ya ọrụ na matrix ịghọtago. So ọ bụrụ na enweghị disi nsọ ala because ihe ahụ ọ philosophy and ideology. It's your own because enwere ihe m na-eche si kedu ihe mere ndị isi ojii ji eme otu ha si eme. Ndị Amerịka na-eme ọfụma all the way from America. Ha na control the companies nọ n'ala Igbo. Ife na-echezi ịbịara even ikwu nwere okwu ihe eme ikwuo ndị be ya anaghị aghọta ya. Then ji aka gị mara na ọ dịghị surprise. Mụnwa na onwe m personally ọ dịghị m surprise why Europeans na control every black country. I'm not surprised. Ọ dịghị m surprise ịghọtago because of enwere so many evidence and so many loopholes mfụchara. I saw so many loopholes but our people adịghị capable of standing the debate. So there is no reason for you to talk something some people will not understand. So ọba hụrụ ọ bụ ịgbatị ọsọ hapụ ya gafere ihe because of nwere isi. Ọwụ na ọ bụghị ya enwere something anyị na-eme na adịghị mma. A lot of them tiere na condition anyị nọ today. Lot tiere na nsogbu a lot of them. Ọ bụghị one ọ bụghị two. So and until we stop doing those mistakes nwa bekee will continue ruling us. Mana America o, mana Caribbean o, mana Australia o, mana Africa o, because nwa bekee they are pragmatic. Enwe ihe a na-akpọ pragmatic. Nwa bekee anaghị anọkọta mee something. Nwa bekee fụ something na-arụ ọrụ ọ ga-eje ebe ha ka o je metụ ya aka mara ka o si arụ ọrụ study ya mee replicate. Onye ojii fụ ihe ọ na-amahụ ọsọ miracle. You got to go from miracle also mysterious obido worship way. So onye ojii somebody nwụọ na be ha ọ ga-try ka o use a mysterious way to give reason why onye ahụ ji wee nwụọ.
mmadụ nwụọ na west ha buru ya gaa n'ụlọ ọgwụ chekie ya eme ya autopsy mara ihe gburu onye a physically. Nke ndị be anyị ọsị akọrọ ya ọgwụ ịghọtago imaginary concept something must happen ga-emerịrị ka onye a ji wee nwụọ onweghị there is no how this person will just nwụọ like that ịghọtago. So but why don't you take this person to autopsy and check ihe mere onye a ji wee nwụọ. Mmadụ ga-aga na Nigeria now today do ụlọ ọgwụ doctor na wrong treatment ọnwụọ. Nna nwanne there is no process ima ka this doctor gara igbuzi onye ọzọ. This doctor ga-anọkwa ebe a na-egbukwe mmadụ na-eje nothing. But ọ bụrụ na anyị nwere nsọ ala, anyị nwere system, anyị nwere right ime organize the people. This doctor we bring this doctor to justice. Ogo no na based on our own cultural way of life. Now this person will vanish from our society. I achụpụ this hospital na by we change them however because oga ha no ebe a na-egbusi ndị mmadụ. Mana nke a now ndị doctor everyday ka ndị doctor gara n'ụlọ ọgwụ enwụọ. Ndị doctor na-egbu mmadụ everyday by day ma ndị na-amụ nwa o ma ndị na-aya diabetes o ma ndị na-aya ọya dịgasị iche iche. So kedu ihe mere ndị nwere ego na ala Igbo pụrụ ibu? Kedu ihe mere na these people nwere ego enweghị ike inweta a good hospital na ala Igbo? Ha arụ na just ha reach agreement for somebody to come, ha guarantee everything make sure na this doctor bịara here na ala Igbo ka enwee good doctor. Ndị Igbo medical doctor na America thousands millions if not. Ndị Igbo medical one of the best medical facility enwere na England bụ ndị Igbo nwere na America the same way. So kedizi ihe mere na ala Igbo enweghị a good hospital? Nna nwanne okeke amaghị akpụ isi ka ọmụma barisi adịghị nkọ. Ọ ihe nna agwụ ọwụ na anyị nwere nsọ ala, these people doctors they will voluntarily come to Igbo land and build that doctor. Isi na asị ka itinye ego. The only thing mere ha abịa that place bụ ụjọ, fear of death. Fear of death mere these doctors. That's why you lose everything you have. You lose go your best because onye ọbụla maara ihe agaghị like iji ebe life ya nọ na danger. Onye ọbụla ma ihe don't go anywhere because all a tenet of living ibi ndụ ọ ga-agwa gị stay away from danger zone. That is part of mental education. Part of mental education will stay away from danger zone. So kedu ka mmadụ ga-esi amara ihe ọ na-agara danger? So ọ na ya emeghe that place God conducive for those people who have chances to help our vulnerable people. How can they come? Onye best doctor na America bụ onye Igbo. This man now nwere everything to come to Igbo and establish. Can we guarantee his life? Anyị nwere ike guarantee mu safety of this person? Anyị nwere ike guarantee mu na ọ ga-eri nri ọbụla ọ chọrọ, a good food gara processes? Anyị need NAFDAC inye ndị be anyị ezigbo nri. NAFDAC enweghị otobeghị, NAFDAC etorubeghị ịgwa anyị na to eat good is good for life. NAFDAC anyị need the license from NAFDAC to eat good food. Iche na anyị need the license from NAFDAC iri ezigbo nri. Man, nna nwanne anya kembọs anyị dakwara iberibe nke ụta. Ọ NAFDAC ya agwa gị na this mmanya na-ebute na China adịghị mma. Ọ NAFDAC ya agwa gị even NAFDAC number, onwe ndị ji NAFDAC number na-ebute wine ọ ga-eme iburu gaa na shop na Europe atụọ gị life imprisonment with the same NAFDAC ha na-ebute, with the same NAFDAC number ha na-aga na China rụọ adulteration ọgwụ buru bata ndị mmadụ na-aṅụ osisi, ha jikwa NAFDAC number. So all educate our own people to understand what is life, begin to produce ihe ọṅụṅụ nke ndụ, to clean our own system, riwe ihe oriri nke ndụ, to stay alive, dị ndụ dịka mmadụ, dịka onye kere anyị, sie ike dịka ndị isi ojii anyị. So I need NAFDAC for those. I need teachings. I need ka this ihe anyị na-eteach baa Igbo niile through radio station, through FM, through television, through everything. Ka ndị be anyị ma na ọwụ nsọ ala
bụ the only way ha nwa ga-esi wee zụọ ụmụ ha. Ọ ya ka nna nna anyị ha biri wee ka nka. Gaa jụọ ese, go and ask. Nna nwanne anyị anaghị eweta any new thing here. We only came here to interpret the law of our ancestors, not more less. Ọ bụ nsọ ala ka nna nna anyị ha biri wee ka nka, ka ezigbo nka o. Kịta na ya anaghịzi ebi nwanne. Lee n'anya no, this block eji arụ ụlọ nwere ihe a na-akpọ ọ contain asbestos. Asbestos is cancerous. That's why eji nwee highest blood pressure n'ụwa niile n'ala Igbo, because of those sand eji arụ ụlọ and that block house. Once sun heat or transform into carbon monoxide. You got to go. This thing bụ asbestos. Those selling bụ asbestos. Those POP bụ asbestos. All cancerous. Ọ na-cause ọ na-breathe, ọ na-reduce the energy, the salt na-develop, na-move the power system na your body. Ị naghị eku ume ọfụma, ọ na-ebu high blood pressure, ọ na-egbu mmadụ. Ịnọkọta otu dimkpa ekubiri danwụ. Ihe na-egbu anyị na Igbo abụghị obere ihe. Nri, ụdị ụlọ anyị na-arụ, ụlọ anyị na-ebi na ya, mmiri anyị na-aṅụ, environment anyị bi na nwanne achọzina ndekọrọ gị ọgwụ. Ihe na-egbu mmadụ bụ iru unyu. A sị na ịdị ọcha na-akwanyete arụ isi ike. Ka anyị ọkwa ntọala, ọ bụ ntọala must from ntọala we open your mind, open your brain, we begin to develop our land by ourselves. Onweghị onye ga-emere anyị. Abuja enweghị ike ime ya. The only way Abuja ga-atụ gị ụjọ bụ if they don't know what to think, what you do. Ọ bụrụ na ha amaghị ihe ị na-eme, that is the only way they fear you. If they know your capacity, nobody fear who they know their capacity. Onweghị onye na-atụ onye ọma ụjọ. Onye na-ama ka ị na-atụ ụjọ. Ị na-eme nsọ ala, ha amaghịzi ihe ị na-eme. Deno mgbe ha ga-ebido because ha maazị onye ha ga-ejide. Onweghị onye ha maazị. Ha ga-asị na ọwụ Ifeanyị, ha ga-asị na Okonkwo. Onweghị onye ha maazị. Ka ezikwana onye a ga-achọzi, because there is no figure. No figure to hold, no figure to onweghị onye amaazị. Kịta now every village nweziri ụlọ nsọ ala. Ka ihe ịma ha na ihe ndị Muslim na-eme, aga na mosque a na-atụ alụ, nobody knows what they do. Ịma ihe a na-akpa na mosque, ịma ihe a na-ekwu ebe a. Ị gaa n'ụlọ nsọ ala nsibidi ka eji ede ihe ebe ahụ. Kedu ihe ịma a na-akọ na nsibidi ebe a? Ịghọtara? Ịgagodi ebe anyị nwere ike sef ekwuo na a ga-eme meeting echi, ewere nsibidi na ego na every ukwu ụdara ọbụla ese nsibidi ebe ahụ. Onye ọbụla ma anya nsibidi pụta ha na ihe edere ebe ahụ, magụ na enwere meeting 4 o'clock na village, enwere na village meeting, enwere meeting 4 o'clock ebe ahụ. Ọ ihe edere na nsibidi ahụ, ọ pụta ha n'afọ ya 4 o'clock asị onye nsọ ala ọ bụ ọ gara edebe iwu 4 o'clock ọ na-eje na hall na temple, enwere nzukọ, o jee nzukọ. Ọ bụ ihe ọbụla a ga-ekwu ekwuchara onye ọbụla amara ihe anyị na-ekwu. Mba, ọ bụrụ na enwe ihe ọjọọ anyị na-eme, but at least we stay preservative, preserve our life we live. Nwanne onye na-anaghịkwa echebe onwe nwoke na-eche ya nwanne, a sị na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe niile. Anyị kwesịrị ị na-eme in anticipation. Unu agaghị eburu onwe gị bunye ndị iro ka ha gbusie. Kedụ ụdị ebe ya? Ka ị ga-esi nọkọta nwere onwe gị nye ndị iro ka ha gbusie? Ichere ha ga-emere gị ebere? Na nwanne ha gbuo gị ezigbo ịba. No mercy. Ị gaghị ewere onwe gị nye ndị iro ka ha gbuo. No, mba no, unu emezi n'ụtọ ọ dị mma nwanne. Don't biko asị iji wuru onye Igbo ogodu na egbu onye nsọ ala, kama afọ Igbo ahụ na-aza na-ewute m. Emene don't. Ọwụ na onye iro gị confirm asị onye iro gị, then ka ihe iji asọkwanụ ka onye iro gị gbuo gị, ichere ị ga-eje n'igwe? Onye iro gị gbuo gị wee jee n'igwe? Mba na makwara onye iro egbu sef ga-eje ọkụ mmụọ. Onye iro gị gbuo gị ga-eje ọkụ mmụọ na yes, because onye iro gị ka ndị mana onye iro gị ka ọ bụ jeje ogbuo gị. So onye iro gị ọ ga-emere gị ebere ma o jide gị? Onye iro gị nwere ike imere gị ebere ma o jide gị? Nna nwanne ihe why bụ na anyị jikwara eme ụdị ụma? Why? Hi nna nwanne, enwere ndị kwuru egwusi ihe na-eme anyị isi anyị n'aka, osi anyị n'aka, osi anyị n'aka, ihe na-eme anyị isi anyị n'aka, onye ataala Chukwu ụta. Ihe na-eme anyị isi anyị n'aka, osi anyị n'aka, osi anyị n'aka, ihe na-eme anyị isi anyị n'aka,
onye atala achụ ụkwụ ụta. Ụmụ ibe, anyị ga-eweta okwu anyị a n'isi njedebe. Anyị chọrọ igwe okwu na be anyị chọrọ ka ụmụazị anyị ndị a na-amụ amụ kịta ka ha jiri nsọ ala wee too. Akwụkwọ nsọ ala anyị n'onu Igbo ọ ga ha adị, ọ dịgo n'oyibo, anyị na-eme ka anyị translate ya n'Igbo ka ụmụazị anyị wee mara na oke ọchịchọ adịghị mma, ka ụmụazị anyị wee mara na akọ na uche na echiche bụ ihe nna nna ha ji wee bie, ka ụmụazị anyị mara na ọrụ aka dị mkpa karịsịa n'ihe niile, so that ọ dị ụmụaka anyị na-aga na nsọ ala n'ala Igbo niile every Friday ha ga na-eje ihe a na-akpọ ya kampụ a na-eje kampụ jos gaga nwere ihe a na-akpọ ya, ọ bụ na ọ dị na own tenet of nursery education of ndị nsọ ala. Every Friday ha ga na kampụ a na-egosisi ha ihe niile, mana ebe a teknọlọji, hospitals, farm, so that ka ha mara na ọ bụ otu a ka esi apụ ndụ. Ụmụ ibe, enwezi otu ọzọ esi apụ ndụ. Onye kwere chi ya ekwere, isikwa na ikweghị nechara anyị n'ụzọ ka anyị na-eje, emesịa ị ga-anụ n'azụ ka mgbe ị ga-abịazi n'azụ ka ị ga-etife onwe gị, bikọs enwezi ụzọ ọzọ. Ọ bụrụ na enwere ụzọ ọzọ ebe a nke anyị kara iso, ọ bụrụ na anyị so nke a ebe a ka ụzọ dị. Ụmụ ibe, ọ ga-adịrị ụnụ na mma. Anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, echi anyị na-abịakwa, anyị ga-agwọ ndị be anyị ịba ka anyị tara m ọka na ube. Mgbe ọka jiri bịa, anyị agwọrọ ịba. Mgbe ọka ga-ala ka anyị ga-agwọ ịba. Ụnụ ama ha na ọka ahụ ụnụ na-ata mbọsị ọzọ ka anyị ga-ekwu maka anyị na-ata ọka na ube, mana m ga-agwa ụnụ nọ nke ọzọ ihe ndị mere nna nna ha ji acha ọka na ube, maka ọ bụ nnukwu okwu ka ndị anụnwa pasịara anyị, mana anyị bụ ndị nkịtị, anyị ba na akụkọ. Ọ ga-adịrị na mma ụmụ ibe.